Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwokori na-asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Afam no. Nobody can. Afam John Ekechukwu ka bụ ibu mkpọkọta ka onye ọganihu na anụ ihe kewa nwa ibe wụrụ mmadụ ọgaranya na nwa ka ọnọrọ m ezuru ọnọ obe m ka abịa gbawa be m si na mpio ọnụ ụzọ gbawa be m wubata na be m gbawara ọnụ ụzọ ebe a na-arahụ ụra doya bụ ụmụaka m dị n'ala kpọrọ nwa na-enye aka tụlie egbe kpọrọ ya bata na nke onye be m na-arahụ gbara ọnụ ụzọ dobe nwaanyị bi na ya ndị onye kedu ibu ka ebidobere ego nke goolu kedu ebidobere nke ọbara uru iji gwa ndị onye gụnụbụ mgbe ị na-eto mere ịmaga n'ori ga na-ezu na ndị ọbịa dobe ọnụ n'ebe ọnụ kwesịrị ịdị maka na enweghị ihe egwu azị egwu mma ọ bụrụ egbe mana Chukwu pịachiri ha aka pịachie ha anya na mgbarụ ndị be m egbe egwu ha mma na abụrụ ha ahụhụ were ife aka kụtara gbogbo n'elu na penthouse ebe mma na-ara gbara ọnụ ụzọ dobe pịrị aka gatọrọ ihe niile m nwere kposara ihe niile m nwere kpụrụ na ha nwee ike ikporo kporo agwụgwọ ọrụ ndị ugwu mgbanaka ma ego ma ebe na-eyi n'ọnụ kpụrụ ihe na-akpọrọ ma ekwentị m chịkọrọ ndị bịara be m bụ ndị bi n'ụlọ nke debere nke m ha so wee tụọ alụ ofu onye m nyere ya n'aka Osinafia Limited kpọrọ ndị m na-amara bịa be m n'ọnụ ụzọ nke ahụ gbawa ọnụ ụzọ nke enu gbakpuo na gwa m emechaa wee doo anya n'ọma n'oso mara ndị bịa na nke m ọbụka ngwongwo m na ego agba m ọtọ ndị otu ndị uwe ojii a na-akpọ SARS na-esi imi n'anya ha si ebe a pụọ kịta ọba jụgasị m ma ajụjụ iche ga-enye aka na nchọpụta ha na-eme n'aka ndị eji eji mara etu mmiri si wee baa n'opi ụgbọgịrị mana ama m mgbe enyegidekwa nyegidekwa nwere ike nyochapụta ihe nke ma nyochapụta asị na m kwuo asị m hapụ Chineke ọgụ aka ọnụ ọrụ m si m onye ọbụla jebere onwe mana ịma na iwu obodo anyị ada anabata iji ụkwụ gbawa ụzọ ihe ekpegide ekpepe onwe gị tupu wee ma na aka ya adịghị ya ndị ama na aka ha dị ha kpepe onwe ha na kpepe onwe ha nkasa anọrọ enwe ndị soro ndị ejidere ndị anyị ma na aka ha adịghị ya ndị ọ na-adị anyị ka na aka ha adịghị ya ndị uwe ojii nyere ụgwọ nyocha nyomi ya ọfụma fụkwa na aka ndị agha adịghị ya ndị agha gasị anaba ma ndị nke ọzọ bụ ndị afọ na onyonyo mgbe ha na-abata n'ime anyasị elekere 3 nke ọnụ ụtụtụ enwe ndị afọ jiri ịkpabi ebe eletrik si banye na waya mmadụ ogige be m ọ na-abụ etinye ọkụ na waya onye tinye aka ọmịrị ya eji kpabie ya esi ebe a ma bute nkọwokwu niile gosiri na nke
kedu na ụlọ dịka anyị kwuru nwere kedu na ya na-azụ na ndụ onye anyị na-akpọ anyị onye anyị na-elekwasị anya na ọ dị ka n'aka dị n'ime kedu ihe jikọrọ gị na iji kpọta ya nso amaghị m odo onye zibata m ahụ ọ na-arụ ọkụ enwere ihe a na-arụ n'ọkụ ma mmebi ndị ogbe na-akpọbịa so ọ lụkọtara batazia be m na-alụzi ụmụ nze ka nyebe n'aka otu ọ na-arụ ihe gbadoro ma nọgụdụ ya ọmache ka m bata agbache ka enye ya ego ọ rụọ ya tupu ma na-abata mbatara nye ya ego ụfọdụ ka ọ na-agba site kpọọ ya rụọ ndị nwere na-ede debatazia m ime enwere ebe dị ka ọrụ dị anya ọbịa akpọrọ ya kpọghị ọbịa na-etinye aka na mụ agba nkịtị mụ nwa wee na ọ bụ enyemaka onye Igbo furu onye Igbo ibu ya wee na-enye mụ nwa na nke m bụ olugo n'ihe eji eweta ego eweta m ekene m elo na ebe na-aga ọfụma ma nọ nyomi ga na-enyomi m mana Chineke ka la ya n'aka ọ na-abụ ebe anyị si agbụsị na mgbe otu n'ọmụrụ akụ sikuzie na onye ọkụ hụrụ na-atụ Igbo ọkụ ọpụtasịra amanye mmadụ nwaanyị ike na-ada ụda jikwa ntị ya na ọ bụrụ na onye a na-enyere aka wụ na enyemaka na-enyere ya ọ na-afụta ya dịka oge ji webataba were ihe ọ napụrụ ya nke ezigbo aka na-enyere ya ọ napụghị ya maka na onye akwọ ama na-akụ ọrịrị ka ọ kụrụ ka o jiri ọsọ gbanarị chi ya n'ọkpa mana ọbara ọma akwụsịkwa m enyemaka maka na Chineke go m obi ọfụfụ n'ụtụtụ nne m mere m nke a na-asị m na ị na-enyere mmadụ aka na-enyere ya na ọ bụrụ onye a ka ị na-emere ya na Chineke bi n'eluigwe ga na-emere ya a na-eji mgbagbu were ọgụ ewe na-ele egbe ihe na-abịa ha anaghị na-eme mere ndị mmadụ ị ga-emegide merụ ndị ajọ merụ ndị ezigbo gbara aka azapụ Mike ga na-emerụ ndị ezigbo ị na-emekwa na-eme mgbe a tọrọ nwunye m na ndị ntọtọrịa ụlọ n'ime agwọ na-abụ m pụtara ebe mmadụ na-eri n'ime akpa etuo m abata bigo nna m ego na-ebu nri ndị a riri akwụọ m ụgwọ o merucha nkeji dị ka 30 ma 40 ndị nwa tọrọ ibe m akpọ m si m ya bụ na ike nwere obi igo ya mmadụ ebe ịnwakọta nke anyị mere ibe anyị nabatara ihe igere anyị ọkwa efugo ya na okote azụ amaghị onye ọ na-anyara anwụ mgbe ị tụrụ aka eme nke na-atụ ịtụọ okwute n'ahịa amaghị onye ọ ga-atụ enezuru m ụwa anyị nwere ife ụwa bụ ka anyị were nwayọọ ihe anyị na-azụ kịta bụ aka taa kee maka echi ihe zụta tata ga-egbubago nke echi ili kpọọ uru ịnweta n'afịa tata kedu ga-eji ọbanyezi echi na-akpata n'afọ anyị na-ata anyị adatara ya ofe onye anyị na-ata anyị atara ndị ọzọ mụnwa etu anọ kịta akpọpụgo mmadụ 17 n'obodo a ụfọdụ amara m nnefa amara m nnafa ụmụ nwaanyị ruru 29 na-atinye aka na nke 13 kịta bụ ndụ n'ụdị n'aka m biri ọfụma na be di ha na-eme ọfụma na-enweghị nsogbu ọbụla ọ bụghị n'ike aka m ọchukwu dobere m ka ndị a si n'aka m wee nweta aga m n'ihu na ịdị ndụ na ezigbo wee dị ụtọ na ndị bịara osi na kiri na bụrụ ndị naira 14 na nke aka idoro ndị naira 1 million naira ka m dobere nwa ya bụ ofu m ji edozi be m a na-arụ ọrụ ka m na-agba obodo a na-arụ ọrụ na be m kịta maka ọ na-abụ mmiri zo enwebe mmiri na-adọ na be m bozo ụzọ pata bụbata mmiri n'ọnụ ụlọ be m wee bugo ọnụ ụzọ elu bugo elu na-edozikwasa ana ego ka eji arụ ya
ụfọdụ si na ego nke akwụrụ m wefute ofu adobe akwadozi krismas ego m ihe jaba krismas ma nke ebe a ma ndị nọ m na agụ m na-egoro ihe nabazie ego eji arụ ọrụ a ga-abịa bụrụ wee were ihe karịrị ijeri naira 13 trillion. Ya nwere ego ahụ ihe a na-ekwu ndị naira 10 a na-ekwu okwu abụghị na ọkpụrụkpụ ego ka ha were ihe abaji a ga-ere nwe eretekwa ego na maka na ọ ka dị ọfụ ihe ndị dị ka ụmụ ihe goolu mgbanaka m dị nọka ọ dị karịchara ya bụ anụ ụma bụ anụ ụma na ụmụ ihe ọzọ ndị ọzọ bụkwa mgbanaka bụ ndị gbunitere ịma ihe bụzi eyi na-eme ege nwunye m ụmụ ihe ọlaedo na goolu ihe ndị ọzọ na-eyi ma ekwentị m na-aza ka ha bụ ụta ka ị na-afụ ka ọ na-ahụ obobobobo onye ekpere m na ekpere ha bụ ọ bụ na osi ha n'akara aka ha pụtara mana ọ bụ na oshi si ya n'akara aka ọ bụ ihe ekpere m ga-eme maka na oyibo mpụta ụwa bụ nke ahụ ha chebe mgbọ polisi olu ha na nke mgbọ ga-eme ugbu a ma a ga-akwụsị ma ọ ya agaba n'ihu ha fụ mgbọ a anya mmiri pụọ ha n'anya eme nkwupụta ha kwụsị ya maka na enwezi ihe ọzọ ga-agwa ha mana ọ bụrụ na onye ọdụ hụ n'ọbara igwe okwu ya gbuo ebe akwa ọ sị na ya memezi ọzọ anụ meme ya ọtụtụ ndị mmadụ ndị na-enweghị ike ịbịa ma ndị kpọrọ na ekwentị si maka ama m na ihe a na-abịara ya ka a na-abịawa akwamozu enwere ọtụtụ ndị o metụtara ndị ma ndị kpọrọ na ekwentị ma ndị na-abịara ozi ekene n'ebe ha ndị fụ m n'anya erika ekele ma ezu ha nka niile chimdobe ha ndụ dozie ya ha na-eme nye ha ezigbo nwaanyị nye ha ezigbo ụmụaka n'ihi ya ga-eji wee zụ ya ozi afọ ọfụ ibu mkpọkọtụkọ ihe ndị fọrọ n'anya ndị ihe na-eme na amasị ihe ahụ 2018 ọ sị nye gaziri onye ọbụla gaziri onye ọbụla ọ bụgwa onye ọbụla ka ọ ya agaziri ndị ịhụnanya na-adị mma ndị ihe ọma na-adị mma ya gaziri ndị na-agba mbọ onwe ha ndị na-agba ọganiru nwa obi inyere mmadụ aka ya gaziri ha ụmụaka na-agbasi mbọ ike ndị ihe ndị mmadụ na-adị mma ndị ihe ga n'ihu na-adị mma ya gaziere unu ndị ntọ ndị ori ndị mpụnarị ndị aka na-akpa ya gaziere unu bụ na ndụ unu na ọ bụrụ na kwụsị n'ihu unu na-eme ya gaziere unu ọ bụrụ na akwụsịghị ya ọ ma gazikwa maka na mgbe ị bara nwa n'ọnụ ụlọ ndị uwe ojii akpọchie gị n'isi igwe n'imi ọ gazibeghị enwe ihe obi gị na-agwa gị ga-abụ n'ụwa ọ bụrụ na ịkwụsị ihe ọjọọ ị na-eme ọ ma gazikwara gị ọ bụ ịkwụsị ihe ọjọọ ahụ ị na-eme ekpere ndị mmadụ na-ekpe wee bata ya ahụ ndị mmụọ ozi asị ya gaziere gị mgbe ọ gaziere